A B C D E F E J K B W O V Y Z J Who Udaume A E I O U O Udamkpe Che Gbi Yi Gbi Pe Kwe Nwe Hu Ofu Abụọ Atọ Anọ Ise Isii Asaa Iri Iteghete Narị abụọ na iri narị abụọ narị atọ puku na narị ise puku abụọ puku iri puku narị nde njeri